OBINWANNEM Ndi Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Ndi Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị Iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chahapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwe asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwe mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Director nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Ugwu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. OBINWANNEM Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. OBINWANNEM Global Radio, the unity of culture of Igbo nation. Ama, ugbu Chukwu am na-akpọkwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị. Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị. Bekee nọ na nke ha. Onwe anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ya okwu ya bụrụ onye Igbo gwa. Ada agwakwa ndị bekee bụrụ onye bekee gwa ha. Aja obodo na Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne fere ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Even ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, but ọ bụrụ ndị Igbo fere eme onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ. Chukwu ana m yogo ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjị ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ibe ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. Anyị zadoro ụkwụ ụwa n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo
mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarachi Igbo gaa n'ihu. Ugbu a ụwa m ọjị a Igbo mma mmadụ Igbo mma mmadụ ugbu a Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị orie mmiri n'ala Igbo, ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu okike abịa ma ekene dịka ịnụsi wee fụ na nna anyị agụgo ọfọ. Ọ bụrụ na ị na-ege nna anyị a ntị n'onu, ị na-ege ihe ọ na-ekwu, ịbụ ha na ezigbo nwa afọ Igbo, ị na-ege ihe ọ na-ekwu, maka na ihe nji agbanye ya mgbe ọbụla bụ kunu na-ege n'okirikiri ka a na-agbakwa n'okwu ose adari ya enu ka ekunu mee. Ama m na unu cha niile nọ n'obi nwanne, ndị na-eso obi nwanne, ndị na-eso m na TikTok, Facebook, Instagram, X, ịmana X ka na-akpọ ya, but we keep calling it Twitter. Na ndị gorie ha egorozie n'oge. So ana m ekene unu niile bụ ndị na-eso m na TikTok. Anyị nwezi new followers na TikTok. Ọ bụ na ị mabeghị TikTok ebe ị ga-enweta m, nke dị active now bụ OBINWANNEM Igbo TV na TikTok. Anyị nwekwara OBINWANNEM News TikTok o, bet na nke ha dị active maka mmadụ ga-agba agbacha eche. So ọ bụrụ na ị na-esonyere anyị, ọ bụrụ na ị nọ na TikTok, chọba OBINWANNEM Igbo TV isonyere anyị ka anyị na-atụkọ alụ ọnụ. Maka ndị na-akọmentị na TikTok, biko ọ bụ na ma reply họ, ọ bụghịkwa na mmadụ afụ ya nọ na ihe karịrị ozi na-eje karịrị na midia, ana adị m ejeri mmadụ, ana m ejeri ụmụnna m na ndị bụ na ndị egede, ndị mere na ndị ndụ n'ala ndị ndụ n'ụbọchị taa. That is people I'm serving. I don't serve the living ones. I serve those people that are already dead. Maka na ọnwụ ha bụ ihe mere m ji wee ma na mbụ nwa Igbo. So na mụ nwa na ụmụ a reply hom gị or something ma Facebook ma ebe ọbụla ọ na ma reply ka ọ bụghọ na mụ nwa afụrụ ya. Sometimes ana m afụ ya mana m reply bụ onye ka m ga-reply very soon. Mgbe m kwadotere aga m ajụ onye ọbụla abụghị na manage nwu page bịa na ịbịa mụ akwụba gị ezigbo ụgwọ. Yotago OBINWANNEM business strategy, very soon they will start. We need to employ, at least I am expecting to employ about maybe 30 people to be working and be getting paid through OBINWANNEM business strategy. So we are coming. When that time reach, maybe you are going to be in the media platforms. I will be paying you. Ego Nigeria makwugo na salary and akwugo whatever you are working in the Nigeria government. That is the head each and every OBINWANNEM no. So ụfọdụ na-eche na mụnwa nwere iso ma mee saga nke m bụ na m ga-agwa gị eziokwu. That is my saga nke m. Adị m eme na onye abụ onye isi m, onye abụ onye ọdụdụ m. I still remain where I am today. I still remain ebe a na-ekwu eziokwu. So ana m eji ụbọchị taa bụ ụbọchị orie mmiri wee na-ekene onye ọbụla bụ onye ghọtara na Okechukwu Ugwu bụ eziokwu ka ọ na-ekwu kemgbe 2013. Ekene ka m na-ekene unu. Nwere ọzọ m enyekwa n'unu. Nwere ihe nwere ike inye unu na-afụgo n'unu. Ụfọdụ na-eche na onwe ezi ka a ga-esi mekweta Igbo. Etu esi emekweta Igbo erika, o buru ibu. Ị ga-ekwekwa, ị ga-akwụdonwukwa, ị ga-atakwa anụ ahụ gị afụfụ wee mee ka ya bụ ihe bịa na mmezu. So maka na tata m bịara na ka m kwukwu okwu, ana m eji ebe m ga-akọva ndị na-agba bọọlụ. Yotago ụmụnne anyị na-agba bọọlụ, ndị Africans, anyị na-unite through football and through cultural and tradition. Camera covering, ha mere OBINWANNEM official camera coverage, media director. So ọ mụ na-anọchitere fa. Ife ndị niile ka m na-ekwu maka ndị nọ n'ala Igbo. Anyị tega anyị kretichara OBINWANNEM, jee wetebe na ihe na-eme na be nna unu ka unu na-egosi ndị nọ n'obodo oyibo ka ndị nọ n'obodo oyibo marakwa na ala Igbo na-aga n'iru. Mana afụrụ m na unu niile nwere plans. So onye a mere m nwa ji wee sị ka m bidogoro ebe m nọ na-asị ebe onye bi ka ọ na-awachi. So a ga na-ewetara unu ka o ga-esi na-akpọtụ n'obi OBINWANNEM Igbo TV Hamburg and OBINWANNEM News Hamburg. And very soon we are going to launch our new website, news website, and also business website, an official website. We are still on it. Okay, ada kan kada egwu ma agba.
So ọ bụrụ na ị chọrọ ịbụ part of Obinwanne, there is a time I ga-emekwa open. This time ị ga-esi through website wee register. So we are not going to making it like WhatsApp. No. Ka bụ ị ga na-eme ka ndị ọcha na-ama na-eme because we are partnering with the government of the where we are today. So agwa m na ọ bụ onye gọọmenti ka mbụ. So and ebe m si enye aka bụ na charity ya foundation ya bụrụ okwubiri enu. So kenere m ndị niile na-akata obi a kọmentị eshie ihe anyị na-eme. Jisie na ike na mbọsị nta ka chụọ n'Owere nchi ebe onye ọsọ ruru onye ije ga-eru ya. Ndewonu. Afọ m ka bụkwa nwanne unu nwoke Ugwu Okechukwu, Obinwanne nke ndị Igbo, ka m ji ejere Igbo niile ozi. Na Ugwu Okechukwu na-ekirikwana na soshal midia kịta na bụ onye amaji ụmụakashi nke dị na Nsụka na Enugu ala Igbo anyị na-ekwu okwu ya ka ọ dịkwa m ọzọ. Igbo land must be great. Ala Igbo must be great. Mgbe ọbụla m na-ekwu na Igbo land must be great, it means that na ama m ife a ga-eme ka ala Igbo dịkwa great again. Bete ọ bụ obi a ga-akatakwa gị na ọ bụrụ sọ ime mkpọtụ na soshal midia, maka na anyị na-akụ na soshal midia na-akụkwa underground ya. So mụnwa bụkwa na director of Obinwannem Media. Anywhere you found Obinwannem, m ga-adị n'ime. Enwere Obinwanne, nwe Obinwannem is two language a ka enwere na be anyị n'ihe gbasara Obinwanne. Obinwanne is like singular. Obinwannem is like plural. For ndị gụrụ akwụkwọ bekee. So na enwe missions and the mission m ka m na-execute n'Obinwanne. So ọ bụ na mission m dị gị mma, ị join ife anyị na-eme na ọ bụrụ ogologo aka na anyị da-akụkwa n'ogologo aka na anyị ga-asọpọtụ kwana ndị ahụ na-abịa asọpọtụ chazie eruche echi si na anyị sọpọtụ ndị gburu mmadụ ma ndị mejọrọ mmadụ. Obinwanne nwere everything it takes to make Igbo nation to stand on 6 months. Adị m eme ọ bụrụ ọnụ bet na nna m sị m jisi ike ma ada na mba anaghị aka nka na-eme. Ọ ga-afịọtụ one day. So na onye ọbụla bụ onye na-abata na platform m today, ana m asị na achọrọ m ka nye unu nchọnchọ message, nchọnchọ nwebele. The message of topic of our own today bụ na a message to ndị ọzọ, ndị eze, ndị igwe, ndị religion leaders, ndị political leaders, Igbo Global Youth. Ọ message ka m bịara izu unu, nwere ihe ọzọ. We are a messenger. And ozi na-ezi unu abụrụ na m na-ezie na ọ bụ mba dịka ndị nna m kpọgoro m gwa m okwu. Yes, aga anaghị akọzi ọnụ, aga na mana ọ gbadokwa m n'onu nke onye abụkwana na nkọrọ ọnụ. Ọ otu a ka m si eji ije mmụọ na ọka chi m si wee nye m ya n'ọnụ ka m si ekwu na adị m eme pretending or packaging. Ị na-anya ị ga-afụ na yesterday ka anyị mere gịnị, ka anyị witnessịrị ikpe Maazị Nnamdi Kanu. And as Obinwanne ndị Igbo, onye na-ene anya ebe a kịta, onye na-ekiri kịta na screen a bụ the former national coordinator of IPOB, Indigenous People of Biafra in South Korea. Onye na-ekiri kịta, the person you are looking for. So achịrị m ọchịchị na IPOB under the leadership of Maazị Nnamdi Kanu, deputized by Uchemefo. That is the reason m je repeat okwu a. Maka na unu gbagharị Chukwu ose okirikiri na amarie, no matter the money you make, no matter the connection you have, I will still hold you people where I hold all of you. The same person you are looking here is a former zonal coordinator of IPOB in Odessa, Ukraine. The same person you are seeing here. So I have a 110% right to talk about Nnamdi Kanu, talk about IPOB, talk about Biafra struggle. And no, I want you to help yourself, help your family, help people that are dying in Igbo land to stop dying. I know the reason they are dying. I know the reason they are going to stop dying. Why? I have the structure. I have everything. Security. I have it. It's on my place.
So why are you running? So if we're going to chat my own, so many people when they come to me assume that ni ha na-emekwana with OBINWANNEM na ndị mụ na ha na-eme ihe abụrụkwa udo obi a ka ha ji eme nsị ha na nsogbu adịghọ na ebe ndị ọsọ ruru ndị jegeri ha gabagoro ha ribe anyị mugu na mbọsị ha ga-ataba afụfụ taba ikwe kedu na akpa taba ikikere ihe ha mere ụmụ Igbo ọ na-abịa uwe na-ene anya bụkwa n'afịa onye zuru nke ọna mana don't put your hand in a bad thing that you cannot stand when it will expose maka na ama m n'ihe niile ndị Igbo na-eme ọ ga-emecha mme ha vum n'anya I know otego mma ya otego abụ m nwoke na-agbara onwe m afọ ree onye na-ene anya ebe a bụ the former media moderator of indigenous people of Biafra Global, lead by Chukwudi Ofoma nke bi n'Australia. Onye na-ene anya ebe a kịtị na-ene anya ọ serve na ndị Igbo almost 10 years online. But unu ka na-afụ m ka ụmụaka na many of you people na commit crime na Igbo na commit crime na social media. You see they see me like a child now. Mana ga mejide ndị isi niile unu na respect kechi ha na ngwugwu tinye ebe m kwesịrị itinye ha. Unu niile bụ members m ga-ekechi unu na ngwugwu tinye unu ebe unu kwesịrị nọ. Unless na the whole world is not going to stand for the truth of the masses. Because ama m mgbe unu na-arụ arụ na mara ka unu si arụ ya mara ebe unu ga-emecha daa unu na-adabago nwayọ nwayọ. Mana ọ na-ewute m na ndị na-anwụsị because of ihe unu mere na nzukọ ndị Igbo na Biafra na ife dị iche iche na gọọmenti ma religion. Ọ na-ewute m na ndị na-anwụ na-abụrụ ndị kwesịrị na-anwụ. That is why you see me shouting na-aba mba na-akọ ọnụ. Because people are dying because of the carelessness of some greedy peoples among us. And mụnwa na-akpọkwanụ ha afa na-akpọ ha afa maka na nne na nna ha ma menwe anything talkers of them to do me anything in the life. Maka na nna anyị siri tụọ onye na-agwa okwu aka akpọọ ya afa. Ana m akpa afa tụọ aka. Mana gịnị mere unu anaghị achọdụ ka unu bịa marụgodo ihe nji akpa afa na-atụ aka? Ọ bụrụzie nkwucha unu eje were ewe mebe content. Why? Ọ dịrọ mma. Ọ bụrụ ezigbo ife. Many of you people bụ elder bụ ndị na-claim unu dị smart. Why unu ji akpọ m after program? Why can't otu am bịara kịta isi m tinyele nke bịa ka ịgwa ndị Igbo okwu through what I'm saying? Because na ọ bụ sọnsọ m nwa aga m anwụchite iyi, aga m anwụ iyi, aga m akara ezo niile that na amara m ihe mere indigenous people of Biafra ji ghasaa nke bụ na nweghị onye ga-ekpokọta included Maazị Nnamdi Kanu ma kpokọta nwuzi ọzọ n'ụwa until ebido according to how they said it. I know it. Ama m ihe mere ndị Igbo ji egbu onwe ha today. Ama m ihe mere na ndị Igbo ahụrụzi onwe ha n'anya today. So why you not they talk about what somebody already give you people a condition and a reason and idea. Una na-agbakwara ha ọsọ na-agbakwu ndị ọ ga-abụ na ụgbakwuche ruo echi na asị m na afụ na ihe ndị Biafra na-eme bụ ihe ọjọọ ịfụ na IPOB bụ ndị oshi. N'ihe ị na-akọ bụ akụkọ ị na-akọ as a Nigerian agent. Anybody, any onye Igbo ọbụla ana m challenge unu worldwide. Any onye Igbo ọbụla sị na IPOB bụ ndị oshi. Nwanne, I am challenging you to international criminal court, international law, that I am going to win you or win me, and anybody who win each other, we are going to go life imprisonment. Because IPOB never be a terrorist. IPOB never be anything close to violent. Those that created ESN, you have to go and ask them, what did they create ESN for? Not IPOB. IPOB don't know anything about ESN. As far as I'm concerned, Nnamdi Kanu can never change it. I can do anything I would do. Because in the IPOB, there is nothing like ESN. So I will never accept ESN close to IPOB. Never and ever. What is the means of security? I know it. So now I'm accept here. So now IPOB can accept ESN. Those people what are they doing with the ESN?
So ndị nke create Liberation Army, ị ga-ajụnụ ha, why did they created it? IPOB, Indigenous People of Biafra, nke mụnwa so n'ime wee gbaa mbọ ya about almost going to 10 to 11 years. Nwanne, I signed a contract about that. I negotiate with South Korea. I negotiate with Ukraine. I negotiate with, even I take my record to the to what they call it, what this country, Denmark. I posted everything about IPOB. And when the IPOB where they are doing over hand on email today. And when the Biafra where they are doing over hand on email today. So onye ọbụla bụ onye Igbo ka na-asị na IPOB be terrorist. Ana m agwa gị as nwa Igbo. Sepụ ọnụ n'ebe gbasara IPOB. Enwe anything ọbụla Nnamdi Kanu mere unu, maybe personally, that is your business with Nnamdi Kanu. Nnamdi Kanu is our leader as the Indigenous People of Biafra. Enwe ihe ọbụla o mere, then bring it to us. Then anyị amaruzie na ya ha o mere, ọ bụ iwu anyị ka ọ bụrụ iwu anyị. Ọ bụrụ mmadụ niile ga-abụ ndị agha. IPOB nwere ndị wepụtara onwe ha bụrụ ndị agha na-echekwa ihe na-eme n'ala Igbo, na-ekwu maka ihe ndị Nigeria gọọmenti na-eme anyị. Ọ ndị aka na-akpọ ndị agha, freedom fighters, human rights activists. They are recognized. So n'ihe nji wee gwata unu okwu a bụ na Nnamdi Kanu ejego unu ikpe yesterday. Unu chani na-ekwu okwu unu si like ihe je na Facebook ma ndị na-ewuchi Nnamdi Kanu happy birthday. All of you are hypocrisy. Onye ọbụla wishi Nnamdi Kanu happy birthday be hypocrisy. Because you are wishing your brother happy birthday in prison. Nya bụ ka iwe gosi Nnamdi Kanu na ịhụrụ ya n'anya. Nya bụ ka iwe gosi Nnamdi Kanu that I love you, that we recommend you. But almost half of all of you are doing that to make a content, to have a money, to use the Nnamdi Kanu to make a popularity. Mana ọchịgị na aka gị ma ihe iji wee na-ewushi Nnamdi Kanu bad day where he is in prison suffering and dying. What are you wishing Nnamdi Kanu? To keep dying or to keep or to be released from the dungeon of DSS? What are you wishing Nnamdi Kanu? Good health, release from the prison. What are you wishing Nnamdi Kanu on his bad day? And let me remind all of you that don't know who is Nnamdi Kanu. Nnamdi Kanu said that he will never celebrate his birthday until Biafra come. He will never celebrate anything until Biafra come. So why are you now helping who did not even vote you or who did not even tell you, discuss with you to be celebrating somebody that doesn't accept celebration? If you don't China hypocrisy, you just try to make the whole world to know that you love Nnamdi Kanu. There is many ways you can love Nnamdi Kanu. Everything about the case of Nnamdi Kanu should be publishing on your phone, on your wall. Tell the whole world that Nigeria government in embassy Hanon Wanine kidnapped Nnamdi Kanu, a British citizen in Kenya. Begin to talk about the history on your page. Begin to talk about the history about how the whole Eastern governors collide with Boko Haram and making sure that our life is miserable. Keep talking the truth, making this thing reality. The reason you love Nnamdi Kanu like him beside is because you know that Nnamdi Kanu talk about the truth about everything that's going on in Igbo land. He will love one Nnamdi Kanu because on ekwezi Niunu Jama Nnamdi Kanu ikpe now because of I don't even know what you people amadimi ihe ndị Igbo. I know Gerugo. That is why I hate DOS with all my passion. And I'm trying to make sure that Ndi Ozo enwere ike iwepụta isifa, which is that many people are giving me some strategy. Ewepụta ndị ahụ. Then ndị ahụ bụ ndị ọkara obi that we need to come and defend ourselves as the indigenous people of Biafra, full-blooded members. Then I get orugo mgbe onye ọbụla bụ onye pụtara na social media, somebody like Ikenga, somebody like Chukwu Kofegbu, somebody like Ndi Uchemefo, somebody like we need to sue them. It is time for us to sue them in any country they are. Report them to the embassy, report them to the government of that country. They need to bring evidence of allegation they are alleging those people like IPOB, like Nnamdi Kanu, like whoever they are laying the allegation to. Those people Nnamdi Kanu ha chọrọ ka release here. Why did you chọrọ ka release here? Those Ndị Igbo ahụ niile bụ ndị nọ na social media they claim that they want Nnamdi Kanu to be released. We need to know your effort of what you are playing to make Nnamdi Kanu to be released. But every time we Nnamdi Kanu na content.
yesterday emego ekwugo okwu Nnamdi Kanu otu a ka ekwesị ikwe no. O nwere ihe m fụrụ nwanne anyị nwoke bụ Maxwell kwuru. Maxwell, let me tell you and Aloy Ejimako and all those ụmụnne anyị na-eji anọchite Nnamdi Kanu na court. Achọrọ m igwu one word. Nnamdi Kanu you take Nigeria gọọmenti jide n'ụlọ ikpe. Nnamdi Kanu believe na Nigeria law. And mu we believe na Nigeria law. And the Nigeria law never existed, never controlled, never followed. So which law are you going to use to free Nnamdi Kanu? Onya mere na many of our people na say that no just kpacha anya were that position kunu we dukwa popular like Ejiofor and Ozokun. And anya chọrọ ka anyị mebegodi otu ahụ. Why? Because now we are giving you people a last chance to behave, not misbehave. Because na unu ikpe ahụ unu na-eje onye na fund unu at least Maxwell is no one na fund you are funding yourself. Uza, I love that. And ka happen quick research. Obune nwere ebe a na-enyetu gị ego chacha to be doing what you are doing. Because na ife a na-ekwu okwu Nnamdi Kanu na-ekwu okwu biye gbasara ma gị nwa bụ lawyer Maxwell ma gị nwa bụ lawyer Ejimako ma odos ndị dasi na-abịa ma ndị ụkọchukwu na-abịa ihe Nnamdi Kanu na-ekwu gbasara everybody 100%. So no ọbụghị about Nnamdi Kanu. That is why when I'm talking, I don't talk about Nnamdi Kanu. I talk about Ndi Igbo, Biafra in general. But the case Nnamdi Kanu na-enwe as onye Igbo nga na-ajụ gịnị kpatara o ji enwe kesi a. As Biafra nga na-ajụ gịnị kpatara o ji enwe kesi a. That is the only thing I hold for Nnamdi Kanu. But ọ bụrụ Igbo in general, we need to talk about the structure about Igbo in general. We need to talk about the Biafra structure in general. We need to know why are we waiting on Nnamdi Kanu to be released before we begin to take care of our land, secure our land. So eventually now, if Nnamdi Kanu died in the prison, let us know they make it like as if they say, equal your tobuni na ebo ma wish on. No, onye ga-anwụ, onye ga-adị, o win na anya mamu ma onye ọbụla ga-anwụ. But put it in your mind, so that means now Igbo lose go hope of begin unite in Igbo land. So so Igbo cannot come together and set a strong security outfit to protect their land. Then let me come to you, Barrister Aloy Ejimako and Maxwell and other people. Let me tell all of you, it is a very, very big shameful. You can't make Igbo. I from everyone say Ndi Igbo. If you go na Ndi Igbo, I blame Ndi Igbo. I blame. You don't need to blame Ndi Igbo. You are a lawyer. Our father sent you school to go and read lawyer. All of you are professional lawyer and a Nigerian lawyer, professional lawyer by government. Okay, so anyone na-enekwasị lawyer anya because na masses bụ lawyer ka ha na-hope even in obodo all lawyer ka eji aba. So unu nwa bụ lawyer. Ọ bụ na karịa n'unu aka unu esepụ aka na case Nnamdi Kanu. That is how ihe m gwara Ejiofor. Ọ bụ na ikpe Nnamdi Kanu akarịgo unu Maxwell and Aloy Ejimako. Ọ bụ na ikpe Nnamdi Kanu akarịa n'unu na that court unu esepụ aka toto maka ihe ahụ na-ekwu maka Igbo mara ya. Ihe ahụ na-akọ ndị Igbo amarughị na ihe ndị Igbo chọrọ bụ who are those people who kedu ndị ahụ bụ ndị si na ha bụ a professional lawyer na Nigeria who can fight Yoruba lawyer, Hausa lawyer, and make sure that the right of Ndi Igbo, right of Biafrans are protected and taken from Nigeria government as a rock. Oh yeah, in now we are not looking for Ndi na-abụ ebia na court na say Ndi Igbo kunye no onye bụ Ndi Igbo. You don't know where Ndi Igbo lies themselves. Ịma ha nzukọ Ndi Igbo niile nọ n'ụwa niile. Ịma ha ebe Ndi Igbo nwe chamber n'ala Igbo. Gịnị kwuru na-abịa na social media kpali onwe unu echere na gụrụ akwụkwọ as a law. So ọ bụ is a shameful thing so unu pụta una nọ na journalist na-akọgheri about Ndi Igbo because Ndi Igbo hope on lawyers. Then ọ bụ na lawyers ekpetenwu ha ọnụ ha. So what do you want Ndi Igbo to do? Ndi Igbo are the one that supported Nnamdi Kanu and be kpai in Hebridge and kpai in Aba High School and kpai in Afari Ibegu and kpai in Nkpor. Ndi Igbo wepụtara onwe ha support Nnamdi Kanu and die like a chicken. Then you are calling Ndi Igbo again to do what? To do waiting. Waiting you people bụ ndị lawyer Ndi Igbo. Kedu ihe unu mee to protect the life of those people that wasted in Nkpor, wasted in Aba High School, wasted in Afari Ibegu? Kedu ihe unu na-eme? Nothing. Unu na-akpọ Ndi Igbo. Manụkwa na afa Ndi Igbo n'ọnụ unu niile bụ ndị a na-akwụ na Abuja o.
If you people tired of protecting and serving Nigeria through the case of Nnamdi Kanu, make una resign. Una disturbs na ndị Igbo. Maka ọnụ wa arụ mere ndị Igbo by law. Maka unu niile bụ ndị Igbo gụrụ law na Nigeria. Unu enweghị ike ịpụta challenge Yoruba lawyer, Hausa lawyer. Who is the people that is taking Nnamdi Kanu on granted or taking Igbo people through Nnamdi Kanu on granted? Ọkwa lawyer ndị Hausa, ọ lawyer ndị Yoruba. Kedu ebe lawyer ndị Igbo nọgas? So si unu maka esi ekwu ogologo okwu na-eme content na social media na call out of point. That means unu enweghị the moral, unu enweghị the energy, unu enweghị the impetus unu ga-eji wee save our people. You are lawyers, for goodness sake. A lawyer ejimaka ịbụghị lawyer, ịgụkwuru na American lawyer, go na local lawyer, go Nigeria lawyer. The same thing to Maxwell, onwe PG now. So imagine nwere ike imenwu Nigeria Court of the Justice ka release ye Nnamdi Kanu or atọ Nnamdi Kanu mkpọrọ, because ebe m nọ bụ n'ihe gbasara Court of the Law. I will never support anybody dị iwu obodo si mmegi ya na-eme ndị dara iwu. So now otu akịta na ahụ gị nwa ba lawyer ejimakọ Maxwell ọ pụta na unu amara ihe unu nwere ike ime Nigeria Court of the Justice ka ha mee ha kwesị ime na bụrụ ụzọ ahụ unu si esocha, because I don't happy with all of you claim to be lawyer. Maka na ihe ji wee gwaba Ejofo Ifeanyi Ejofo okwu ngwara ya ọ maka na Ifeanyi Ejofo ike awugo instead of ichinye aka elu na ike awugo o je kpọta Ozokonu wee bata ebe ahụ wee finish stọpụzi ihe a na-agwa ya. Then unu chari na-eklem go na unu ga-emenwu ihe dị na Nnamdi Kanu. Aloya ejimaka iklem na ị ga-emenwu. Then Maxwell iklem na ị ga-emenwu. Then gịnị mere unu emebeghị ihe unu kwesịrị ime? Aka na ọnụ iru na-atụgharị unu okwu atụgharị. Ọdịna Court of the Law of Nigeria. That is why Tony Nnadi ji wee bịa sị that na enwere ihe ga-aga na Nigeria ma ọ bụ na change your constitution or a break Nigeria into pieces. So kedu nke unu kwuru ya? Ndị Nigeria ji Nnamdi Kanu ọ bụghị ọzọ ndị court ji Nnamdi Kanu. Ụwaziri ike nwere knowledge more than all of you have tell all of you about this. Ụwaziri ike gwara unu na ọ bụghị ndị Nigeria court ji Nnamdi Kanu now. Na onye ji Nnamdi Kanu bụ onye isi DSS, which is na onye isi DSS is supported by the all governor of the Nigeria. Onye ka akpọ ha DSS. Ndị na-support DSS na ndị na-agba ha aja n'ukwu na ndị hiberie bụ all governors of Nigeria. The state governors of Nigeria be hibe DSS, and the state governor of Nigeria can fight their corruptions. So how do you think that na you Aloya Ejimako and the Maxwell Okpara, how do you think that na you can win governors that already mess up in our society? How do you think you can win them? The same governor you are talking about una fight through Nnamdi Kanu, the same governor are the one that signed agreement with the United Kingdom and the American and even France right now to make sure that Nnamdi Kanu is not going to be released, because the release of Nnamdi Kanu is going to destroy every plan of the governors. Unu chani ne machi ife ndị a niile. Then gịnị ka unu enyere ndị Igbo nsogbu na social media? Because case Nnamdi Kanu bụ case ụmụazị ka ọ bụ oriju hafọ. Unu nwa na-eje the case like that unu wee na-efish onwe na social media, and this is a very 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 ashamed. A Yoruba lawyer na-eme unu arụ. Ihe a bụ a Yoruba lawyer versus Igbo lawyer. Hausa lawyer versus Igbo lawyer. Una na-abịa na-agwa anyị na ihe a dịka nwere law dịka Nigeria. Ane nke Igbo enwekese treat Igbo, enwekese treat Hausa, enwekese ihe unu na-akọ bụ rubbish. We need you people to act on behalf of us. Onwe unu chọ ka eme, unu agwa ya eme, mana unu na-akpọ ndị Igbo, huchi ndị Igbo kwunu na-akpọ. Anyị nwa bụ indigenous people of Biafra bụ IPOB have shouted a majority of ndị Igbo bịa pụtara na Igwe wee gba mbọ for that na arụ na-eme Nigeria n'ụwa niile matara ya, which is na their message was successful passed. Even IPOB, majority are Igbo people. Even Ndi majority are Igbo people. So what do you want Igbo people to do again? Those lawyers that protecting Nnamdi Kanu, what do you want? Do you ndị anile nwụrụ anwụ una na-ejekwa enekweta ezinụlọ ha marakwa that na ezinụlọ ndị ha hapụ na ọdịkwara ha mma as a living hero? Una na-ejekwa ama ndị ahụ niile nwụrụ under Nnamdi Kanu command and under Nnamdi Kanu structure, una na-ejekwa ama maka ha. Then unu bịakwa na-asịkwa ndị Igbo ha kụ na-ewuchi ndị Igbo. Mention ndị Igbo, number one, ịbịa na Anambra steeti ị ga-enweta
Igwe Achebe Ọnịcha. Ị bịa na Ọnịcha ị ga-enweta Igwe Achebe Ọnịcha, ị ga-enweta Igwe Nnewi, ị ga-enweta Igwe Chukwuemeka Eze Chukwuemeka Nri, ị ga-enweta Igwe Obosi. Jenu jee kpọbanụ ndị afa na anwụnụ. Ọ ndị a bụ ndị eze obodo, ndị a bụ ndị ga-eme ka obodo dị ma ndị ga-eme ka obodo dị njọ according to them. Ọ bụghị unu na-eme ihe social media, you look childish. Jee na ije ka ndị Igbo si eje ije. Jee na ije ka ndị Yoruba si jee ije mgbe ha nwere nke Sunday Igbo. Ihe unu na-abịa na social media akpọ ndị Igbo afa is a shameful, is totally condemned. We was not doing like this when we was doing everything. Tell us about Nigeria government law and go home. We don't need anything attached on it. Because mgbe na anụrụ na-asụ Igbo mere nke Igbo mere nke ọ mụnwa na ebe a na-ekwu maka Igbo long time. Unu anọkọtago one day wee copy nke m tinye because unu na-eme ihe division of labor. Maka na mụnwa sometimes ngwunye ka ọ dị na abụrụ m eme ihe mere na ikwe mkpete n'azụ. Nuna ga-atụ na anaghị ege m ntị n'onu na Nnamdị ka na-amasị na ọma onye mbụ. Then unu cha niile ka na-akpọ ndị Igbo afa na that court unu ga-akwụsị ya. If you know the people you need to talk on issue of Nnamdị can go to his palace or his kingdom or go on the way he's supposed to be. Because the reason why ndị dị ka anyị niile ji wee sị na otu anyị si wee ma IPOB awọkchaghị ọfụma bụ na ọtụtụ ndị mmadụ ndị isi ndị kpọrọ ha ndị isi na IPOB na-agwa anyị na ha emitigo ndị eze na ndị ọzọ na ha emitigo ndị mafia na ndị onwe ndị na-ada against of the struggle. The same ndị mafia pụtara wee gbaa mbọ fụ na ha follow Nnamdị Kanu wee mee ka ebumnobi Nnamdị Kanu bịa to mmezu. So unu nwa niile bụ ndị na-apụta na social media bụ na unu kpọrọ nwa ha lọya Nnamdị Kanu. Ọ bụrụ na amaghị unu ga-eme, o nwere mgbe Ejiofor kwuru okwu o kwuru dị acceptable and a good idea. Ejiofor kwuru one thing, say that na ọ bụrụ that na ndị Nigeria ekwero ka ife gaa ka o kwesịrị ịga, then we need to do protest. Protest a na ya ma ga-ebute ụzọ. Ọ dịka unu ncha niile bụ ndị na-emekwa ihe ọjọọ n'ala Igbo. Afụgo na that thing ga-eme ka people wake kwa up, unu eje block we. Anụghọzi m that thing na ọnụ Ejiofor. Now, Maxwell abịakwana kwuo okwu o kwuru kịta nnụkwara na voice note ye na video ye. O wee sị that na ihe akịta na anwa ama ndị si like this na ọ bụ na ndị emezuru nke ha ga-emezu n'ikpeazụ ya. So which is na ihe nji agwa gị okwu a na-agwa unu na-abụ unu jee nke unu ga-eje again ije wetara ha ihe ha kwesịrị inye unu enye. Maka na akụkọ unu na-akọ na this court anaghị edodi ndị mara ihe anya. Ịbịa na-asị na ndị Nigeria amaghị disef enweghị information about the rendition of Nnamdị Kanu from Kenya. What a nonsense. Ihe dị na public domain. Ihe ụwa niile ma anya ya ka ndị lọya unu nwa. Maka na adị m afụ lọya Nigeria ka lọya. Enwere m ike ịgụ lọya nke a wepụ ya. Enwere m ike ịgụ lọya nke a bụ all of you bụ Nigeria lọya ma Igbo lọya o ma Hausa lọya o ma Yoruba lọya unu bụ ndị oshi. Unu cha niile achịkọta unu bụ ndị oshi enidiri igbusisi unu niile unu enweghị future. Una no get future at all. Unu nwa bụ the arụ mere the indigenous in Nigeria. Unu nwa bụ the wicked one in this country. All lawyer bụ ihe na-eme n'obodo na aga. Kedu ihe unu na-azara lawyer for? Kedu unu na-represent n'ala Igbo? Ihe na-eme ndị Igbo everyday na free. Mana unu chani na nwa odo ị ga-apụta protect ndị Igbo. Even Obinwannem na-eme o nwere ebe m nwere ihe lawyer enyi Imo steeti afụrụ m ka onye a ọda arụda ọrụ maha ọrụ mana ọ na-achọ ego. Ihe a bụ lawyer. Ihe unu ma bụ iji ndị Igbo maka na ndị Igbo enweghị brain. Maka na ndị Igbo this new generation enweghị akọ na uche. Nyakunu ya chigharị akọ na uche anyhow. Ha nọ na social media na-adịzi frustrated. Mana unu ncha niile bụ ndị a na-enere anya ka unu wee bụrụ the leader of the people na-enweghịzi akọ na uche. Unu abụrụzi arụ mere ndị a. This one anaghị eje ana m enye unu ya sị ntori because all ihe nọ n'ime before na abata. I am IPOB member more than all of you. You defending Nnamdị Kanu is not my fucking business. My fucking business is to follow the rules and regulations of indigenous people of Biafra worldwide. Then mụ achọrọ ime ka unu mara that na the next move unu ga-take now. Ọ bụrụ na ndị Nigeria disobey whatever you people are going to submit, it is time for all of you to withdraw from this case. Mazi na problem anyị nwere bụ Yoruba, Hausa, Igbo, and we need to fight it global.
All ya be na the kind of preach the people you love where. And yet you make it. I had that bankata with Nigeria. We have basara with Nigeria. We don't follow Nigeria structure. We don't follow Nigeria terms and conditions. We don't follow anything concerning Nigeria because Nigeria Nigeria no resources buying from illegally. Nigeria nebundi buying illegally. Nigeria na suppress illegally. Nigeria created all the embassies of the whole world in a terrorist system. So after me here somebody get you representing Nigeria that is never ever existed in this nature through as a nation, rather as a business. In way God to represent Nigeria that never be a country, never be a nation, and the Duma grow intellectual, they represent those kind historical things. What do you people read on school? Can you know as a lawyer? So, Indiana politician but as no way here Nigeria. Good luck could no way here Nigeria. Nigeria concussion stories. Onye ano na power kube eziokwu, onye no na power make come no here the eziokwu. Why can't you people start making the people that is now helpless to know what they can do to help themselves? You defend Nnamdi Kanu in the court, but Nigeria is not Nnamdi Kanu terrorists. Una they defend the terrorists. So uno against Nigeria now. Because as a court, as a lawyer, you butcher. Unekwesi we nabia ni head up na Nigeria found Nnamdi Kanu guilty of ihe na ekwu. Unekwesi deba makunu bia ekwesi kpokoro ni na ekpochie. Because after be obodo mmadụ na-eje protect onye nwụra onye ihe mere. Mana no snod kwa all the line in the court. Na ndị lawyer ọbụla nwere ike protect onye oshi mo mere ihe ọjọọ fine and good. Then do one protect Nnamdi Kanu in the court of the law of Nigeria. Did Nnamdi Kanu commit offense in Nigeria law? Obu not commit offense in Nigeria law. Then why are you people disturbing Ndi Igbo? Man obu not commit ho. Then unu kwesi web the strategy eje meri ndị lawyer na ekpudu ikpa na Nigeria as ndị lawyer. Omu anyị wagabia gbu ni head na Nigeria lawyer. IPOB was peaceful protecting around the world to releasing Nnamdi Kanu in 2015, 2017. We know the way we do it. But now I see Kaila Puzeri unu lawyer because I know ndị Nigeria na egbu anyị. I protest and then Nigeria why. Then who was in the lawyers soon they take go the case. How many years can I get you we made the case? How many years? When we start something that's going to prove the whole Nigeria and the whole Nigeria citizen to know that we know what they are doing, the indigenous people in our land, then who are us that now we break the law, we break the rules, we take the law into our hand. But Nigeria government have been taking law into their hand. Nigeria authority have been taking law into their hand. They are not following the law and the situation of Nigeria. And according to the evil Nigeria is playing in our people, because many of you people are evil already. So unu na-eme ihe unu na-eme na court case Nnamdi Kanu, ma na case una ochu na bịabago na njedebe. Eziokwu ka na agwa unu. Ochu na bịabago na bido adịma like ifesi mmadụ, mana mfesi gị onweghị onye ga-azọta gị n'ụwa. So ana m warn unu nwa gị nwa law ejimaka I dey warn you and warn Maxwell. Kunu bambo funu kusiri ji Nnamdi Kanu we na-eme ndị Igbo arụ. Why? Because nunu kwesịghị inye anyị fat and figure what we are going to do to Nigeria government. Onye bụ Nigeria government? Onye bụ onye ahụ bụ chief judge? Where is he come from? Kedu onye ahụ bụ chief judge na judge Nnamdi Kanu? Where is he come from? Kedu ebe o si bịa? Kedu ebe lawyer ndị Igbo niile nọ? Ihe Jofo mere ometerie, Ozo konume ometerie, unu sunu ga-emetie. Unu abịa na-asị ndị Igbo na ndị Igbo kunyenu na ihe a na-emezi bụ ihe ndị Igbo asị na ya mabụrụ na ihe ndị Igbo ka na-emebu anyị since 1960. We know all those things now. That is why we start agitating for Biafra. So you are not going to tell us today. We know it before you. So unu ga-akpachapụ ezigbo anya maka na na-ekwu nke m onwe okwenye m na ya na-eso ekwu na nkwucha ndị mmadụ efile na ọkọgerie mana ihe ahụ kwuru must come to pass. Maka na ọmụwa bụ aka ji ọfọ ndị Obinwanne na indigenous people of Biafra global. Nwe onye dị nsọ karịrị m n'ala Igbo niile. Isi na dị nsọ karịa m. I challenge you. Come let us talk about nsọ. Unu enweghị nsọ na amaghị ya bụ nsọ. Nyaka ụmụ Igbo ji ata afụ n'ụwa niile. Enwe ndị dị ka unu nwa. Nke a gaa. Teresa touch go n'aka two things abi.
Yeah, number one bụ ndị na-wish Nnamdi Kanu bad day. O ji ọnụ ya wee sị gị, don't wish, will not celebrate anything. And ị gaghị wish onye na-ata afụ. Kedu ị na-wish onye na-ata afụ? Ị chọrọ iwishie, gbaa mbọ mee ka ọ pụta dị. Maka na ụmụnne gị ekewago Igbo 2. Ndị nke hetiri Nnamdi Kanu hate gị na ọ ga-anwụrịrị anwụ. Ndị nke love Nnamdi Kanu love gị because of okwu ọnụ ya against corruption of Nigeria to Igbos. Maka ndị dịka anyị love Nnamdi Kanu love ya personality, ihe anyị love bụ ihe ọ gwara anyị. And anyị che na ihe ọ gwara anyị na maka o esi wee mee ka ọ bịa na mezu. That is why we love him, nothing more. And that thing aka anyị stick. Ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, ma ndị ndụ ma ọ nwụrụ anwụ, ihe niile a must come to pass. Ọ bịa na ndụ anyị, ọ bịa na ndụ ndị ọzọ. Mana ọ kwefuru ihe Nigeria mere ndị Igbo, ihe Nigeria na-eme n'ala Igbo, ihe Nigeria na-eme ala nsọ. Enwero ka every indigenous of Nigeria survive wee n'ụwa. Ọ dịrọ possible. Mbosi ana Igbo ga-ebido react back spiritually. Enweghị any single politician child ga survive na the global of the world. Maka unu che na egwuregwu ka ndị mmadụ na-egwu. Onye mere unu eji ha nwa ọfọ na ọ bụrụ unu na-eme election because unu ma ihe nna anyị na-eme na gbogbo. Maka na iche na mmụọ anaghị arụkwa ọrụ, mmụọ ka na-arụ ọrụ. Na ọgbara nkịta abụrụ na o nwere ihe ọma ọ ga-eme. Ihe na-anwụ n'ala Igbo bụ ihe ọ ga-eji wee wekpa ike n'oge na-adịrị anya because onweghị onye ga-asị excuse me. Many of you people nọ na social media bịakọta n'ọnụ na Hamburg anyị nọ kịta ekwesịrị anyị nwere ihe a na-akpọ nzukọ ndị Igbo. Nzukọ ndị Igbo ha ọbụla ebe anyị kwesịrị na-discuss about Nnamdi Kanu, about problem of ihe na-eme n'Imo steeti, about ihe na-eme n'ala Igbo. Ọ bụrụ na nzukọ ndị Igbo bet ha nọ ebe a nụ ọgụ na-akọ ọnụ. Bet on next meeting ka m ga-agwa ha onye mbụ. Because I don't do nonsense. I don't believe in nonsense. So na unu nwa niile ebucha ndị nọ n'obodo dị iche iche, Facebook anyị na-apụta, let it be announcement ka anyị na-abịa eme. Ọ ka anyị si emebi na IPOB. Onye me nji wee gwa alọ ejima ka ha jee n'ebe ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo. Ha ma ebe ndị ọrụ na-eru n'okwu n'ala Igbo. Ha jee jụọ ha gịnị mere. Meet governors, what is going on? Ọ bụrụ ndị gọvanọ pụta dịka otu isi wee pụta releasing Nnamdi, ya bụ nonsense stories, ya rubbish. Ọ bụrụ ka anyị fụbara aka nonsense stories. Gịnị mere na otu agaghị eji wee mara ihe na-eme na the court as a governor of the state? Ọ kụrụ ya ntu n'oche ahụ. Who is Oti? To Abia State niile. Why can't you represent for your citizen? Ọ bụrụ American president, onwe ihe ọbụla onye obodo ha mere ozuru oshi oburu ntụ, I got to bring them to my state. Why can't Oti know they move that kind of state movement? Na no eba were Oti na-eme ọfụma, Oti na-eme gị n'ọfụma. The same thing ka m gwara unu abata agbara ibe. Abia State bụ ndị kọni people. They are using the strategy that they can never win on the strategy. Which Abia State, how many Abia State have do all those nonsense they are doing, have surviving it? Ndị mere mere ikwe mkpeta n'azụ. Oti is supposed to give Nigeria government a condition about Nnamdi Kanu. If he is a good governor. Mana ọ chọghị itinye aka ya n'ihe ọ dị ka Nnamdi Kanu mere ga-eme affect na his government. Because onye rigo n'oche ahụ dịka o nwere ihe ọma. Unu nwa na unu na-amarọ left and right unu, ọ bụrụ na aja ka ekporo na street nọ na-amani enu, ewere solar energy tiri ọkụ na street nọ na-amani enu, bete nwere ha ga-eji nye unu ọkụ ọma anyụzụ anyụ n'ụwa ọzọ ka o si adị n'obodo oyibo si na be unu na-ewere ya ji ma ọkụ na-enwe enwe na befa. Otu kwesịrị ije na Abuja jee mara ihe mere na o kwesịrị inye condition, o kwesịrị inye ha ultimatum ọ ka esi eme n'obodo. Ọ bụghị ịnọ na social, ịnọ na seat gị na-ekwu releasing Nnamdi Kanu karịrị Oti in the whole global. Nnamdi Kanu vision Oji karịrị vision Oti ji. Because ọ bụ na Oti ji vision, by this time the whole southeastern governors supposed to be bound by Oti. By this time, a lot of Igbo people have been migrating in Abia State to make sure that they are starting working in Abia State companies. Unu bịa na social media na-ewere propaganda blackmailing when they destroy the future of the people na-abịa ka edozie be nna m na gana. Oti na-eme nke Oti na-eme nke ọzọ because need the blind. Onye dị blind mgbe ọsọ ọ ga-afụ ụzọ, ọ ga-adị ya ka ihe niile ọ ka dị blind. Or ihe niile ọ bụ ihe niile amaka. Maka na nke ifuru ka ị na-ekwu. Ijecha Abia State,
gị jee Hamburg State, ọ gị jee Florida State, ọ gị jee Atlanta State, ọ gị jee in one China State, ọ gị jee in one Japan State. Gị ma na ọ bụ ife a otu na fọtọsi aka ebe ahụ bụ ife ndị bụ ndị mmadụ ha na-arụ na system of government na-eme. Ka ịma na ọ bụ ihe ahụ o bụ ụzọ na-eme kịta ka o kwesịrị ibu ụzọ na-eme in that condition of Abia State. Unu bidoro na-ekwuchisi mmadụ ntị, otu na-eme nke otu na-eme nke ọzọ. It is because unu chara na-ebu okpo. Because ọ bụ na otu ma ihe ọ na-eme, do you think na Nnamdi Kanu bụ anụmanụ wee gwa unu ihe niile dị na secret of the government of Nigeria? So kịta na ahụ ka unu jizi gaiman wee na-achọ ka unu wee mee ka anyị ma na otu na-arụ ọrụ, ka e wee fụbazie ihe Nnamdi Kanu na-ekwu ka ọ bụrụ okwu, ka unu wee sị na Enugu steeti na-arụ ọrụ. Ihe niile abụcha plan unu ji subdue the blind one. Because na ịbịa gwuo na the art country na-ekwu okwu agwa gị that na two things onye a na-arụbeghị o kwesịrị ịrụ, gịnị mere ọ da-arụ ya? Maka ha machi ihe ha na-eme. Ọkụ na-enwu n'Abia steeti, ọkụ na-enwu n'Abia steeti, mana ịkpọ ndị Abia steeti asị na na-eke ọkụ eke. Gịnị mere na otu ya achọghị ije jiri aka ya jee Abuja? Gịnị mere na otu ya manye Tinubu a condition about the man? Gịnị mere na the whole Abia state leaders amanye oti a command what he is supposed to do as a government as a state government represent all of them? Ebunu ga-ama ihu na amama ihe, ọbịa na nke Hausa unu amacha, ọbịa na nke Yoruba unu amacha, ọbịa na nke ndị Igbo unu eme ka unu ama ha, ọbịa na nke unu eme ka unu amarọ ndị wayo. Ka aga ka anyị baa na another news. Enwezi m time o. Enwezi m time at all. How many minutes ka onye a kwuru okwu? Mgbe o tere aka mba, aga m etinye onye a mba. Nke onye a how many minutes? 1 minute. Okay, nke a 1 minute. 1 minute 49 seconds. Yeah, m ga-eme nka wee pụọ. N'ọrụ ndụ fada ga-amụ n'ọrụ, ga-amụwa n'ọrụ. Ihe m ji ekwugasị unu ga-amụwa ọrụ wụ ụcha anya unu m hụ ga na ihe gbasara ego n'ụlọ chọọchị. Awụdotụka ọwụ ga-amụọ n'ọrụ bedịkwa tailoring ga-amụ juse n'ihe. Even ebe unu mega seminarị wa shi na-ebu emụọ n'ọrụ ma tailoring tenecha akwa sineta ụmụ nwoke mụta onye dị n'ugbu gakwa zụrụkwa meshin dewe n'isi bedi ya. Maka nwekwe fada na-achọghị ịgba moto 5 enwere fada ugbo na-achọghị ịgba jeep. Fada ka na-enwe jeep abịala ọnụ ya kpọcha atụrụmashị. Ele fada ugbo na-achọghị ugbo ibi na-aga obodo oyibo ka ga-agaga ogu ma bere ụnọ na-ejikọ onye aga ya awa ekpewere chi. Ụnọ na-ejikọ onye aga ya gaa mụọ n'ọrụ at least ụnọ mụcha ya mụọ tailoring ụnọ kpachara ụmụ okorobịa efe ha enye ụnọ ego. Ndezi ma ego ha nyere akwụrụ hụ na asụ na otie na chọọchị tụnye aghọsha ya ego na chọọchị asụ na otie ga-nye mmadụ ọgadịrị gị izi ịmasị eburu ozi onye ọzọ. Gaa ma ọ nọrọ ndị mmadụ atụpụkwarala unu nyewenụ weta bring your offering 5 naira 5 even ma ụmụazị ka ugbu ego swit na-eji hara swit na-agọchachara ha n'ime chọọchị. So unu degara ha chọọchị gaa mụkwa n'ọrụ ma bishọp ma anọ gakwana gaa mụọ n'ọrụ. Onye nkwara nwe enye ibia nsogbu na nke ikpeazụ ga ma ọ nọrọ gbakwara onye nwe unu so o ji ụgwọ ọ ga-akwụchapụ ụgwọ oji onye wazụrụ unu ngịrị ọ azụrụ unu ngịrị ga mkwa n'ọrụ. Onye mụọ n'ọrụ o nwe otu fada mma o ji aka oji egwucha ji ya nga o jikwa pikọp ga mụọ n'ọrụ baa n'ime ọhịa maka unu tụgezi ego anyị wekwa Chineke unu tụrụ ebe unu tụkwara ebe wee ego anya msmaka. Ndewokwa na ụmụnne m dịka nna chịkọta ya ihe nji wee tinye ife a bụ ịma na topic m etim religion leader ya. So many of our people ka m gwu na eziokwu because eziokwu nga na-agwa unu amagbanaghị nwunye. Ịbịa n'ihe gbasara enwere ihe Ebuka Obi mere kịta na ọ rụrụ ụlọ ndị ara na Anambra State, which is yes, ndị Anambra many of them bụ ndị ara, so they need to cure them. That's why they accept that rubbish.
So even including their governor, if their governor is not onye ara, gịnị mere ha ji were akodo na-akụ onye dị ndụ? Onwegodo ihe onye ahụ mere adịrọ ọma, then we need to take him to prison, suffer ya, nye ya ọpịpịa. Mana governor of Anambra State were akodo na-akụjisi automatically all human right abuse. So ọ ndị ara na-achị ndị ara. So Anambra State, 85% of Anambra State, as I'm seeing, that are leaving governor to doing that nonsense, bụ ndị ara. So ihe emepere ha na Anambra State bụ obi ndị ara, so gwọba ha ara. Then Ebuka Obi mepere ebe na-agwọ ndị ara, that means Ebuka Obi enweghị power to cure madness. Ebuka Obi enweghị spiritual power to cure madness or cure people's problem. So give na reality we are preaching long time is still what is going to take place. Gị nwa na-claim na ịchọrọ Biafra but ị na-akwado Ebuka Obi, onye iberibe ka ịbụ. Onye iberibe ka ịbụ. Gị nwa sị na ịchọrọ Biafra ma ị na-akwado Mbaka, onye iberibe ka ịbụ. Onye ezigbote iberibe. You are enemy of truth. And when the punishment of the Almighty Creator will be coming, nke a na-emegoro unu n'ime the altars, n'ime congregation, nke a bụ nke na-emere onwe unu, but nke ụwa ga-emecha mme dịka osimiri gland are shut by every religion church down. Were emebeze gịnị? Factory ịnwụ nkwụ. Mgbe da afụfụ nke Chukwu nke kere n'igwe kee n'ụwa mana onwe ihe kere ga-abịara all Igbo Christians. Unu ga-ama na o nwere ndị Chukwu wepụtara na-ekwu ụdị okwu a. Maka na anyị na-ekwu akpa afa. We are not making it like as if they say now gossip. I don't gossip. I am telling you what your father, your pastor, they cannot do anything. Rather, attack a Boko Haram, kill this person, destroy this person, because we know your agenda. You don't have power of God. You don't have anything except the same reality of go and do business, make business. Inye nwanne gị, inara nwanne gị, inye nwanne gị, inyenara nwanne gị, onya business. Without business, kedu ife na-ejere ụka? Without business, kedu ife na-ata mụrụ amoosu? Kedu ihe na-asị na Chineke afọrọ gị n'anya? Ị ga na-eme something before you na-eme expect of something. Then iji ụlọ ụka Ebuka Obi na-enyebeghị mama ya aka, na-enyebeghị ezinụlọ ya aka, na-enyebeghị ụmụnne ya aka, through mgbe ọ gbatara sweat money ya, ya bụrụ nke ndị ụka donetiri, nke ji wee colonize brain gị as a colonialism, nke ahụ bụ nke o ji enyeziri ezinụlọ ya aka, nke a ka o ji enyere nwanne ya bụ injinia aka, nwanne ya na-eme KS na bụ injinia mana ọ na-agba egwu n'ọta. Kedu ihe na-eji nye arị? O nwere ka ọ bụrụ onye ma na-arụzi ihe gbasara ụlọ ụka ma ihe niile ma ụlọ ebe ndị ara ha na-arụzi ya, which is not a bad thing. Mana things chọrọ ịgwa unu nwa niile bụ ndị a na-eso Ebuka Obi. Let me tell all of you something. In the name of Chukwu okike abịa makere n'igwe kere n'ụwa, as nwankwọ ikuku, aga m agwa unu nche niile na-eso Ebuka Obi, ọ bụrụ na atọ nụhọ ihe niile gbasara Ebuka Obi Zion to business, Amadioha ndị Igbo ga-destroy bụ unu ga na-anwụ ọnwụ ike na that congregation. Ntụkwasị ka ohe nsụka pịagbuo m. From today, ọ bụrụ na asụ na Ebuka Obi business ka ọ na-eme, atọ na everything about business from today bụ ụbọchị orie mmiri na gọọmenti ndị obodo ndị ọcha na-akpọ ya 27 September 2025. Ndị ga na-anwụ na congregation Ebuka Obi ama ngọtị ọnụ, anọ ga-eburu ngo Ebuka Obi down. Ugwu Okechukwu, Obinwannem nke ndị Igbo, Nwankwọ na Nsụka, ọ bụrụ na unu cha niile declare ha ihe gbasara Ebuka Obi as a business, ka anyị ma na business ka ọ na-eme, na business ka ọ na-ebute development, that congregation ihe ga na-anwụ ebe ahụ ama ngọtị ha ọnụ. Abụọ m niile ọnụ, ọmụwa bụ Nwankwọ na Nsụka, abụọ m ihe niile nọ na Zion ọnụ. Ọ bụrụ na unu cha niile apụtara ha sị na business ka Ebuka Obi na-eme, unu cha niile ga na-anwụ ka ọkụkọ home and abroad. Unu dị very wicked. Plan other thing ka ọ bụrụ business ka amara business ka ọ na-eme. Na onweghị onye na-agwọ ọya, onweghị onye na-edo egbo mkpa. Kwụsị na arụrụ anụ na-arụ n'ala Igbo maka Chukwu akpọbụ unu niile ọkụ. Ebuka Obi na-arụ ebe na-agwọ ndị agha, mana Ebuka Obi is anointed man of God. Ebuka Obi na-arụziri unu ebe a ga-eleti hotel, mana Ebuka Obi bụ anointed man of God. Ebuka Obi na ha arụrụ na estate, mana ọ bụ anointed man of God. Otu a ka Jizọs soro mgbe nke ya.
ndị ochie in Christianity. Na Chukwu kere n'igwe kee n'ụwa, and Chukwu ndị Igbo na-akpọku na-eke n'orie na afọ na nkwọ. Ọ bụrụ na ha emeghe ebumnobi n'isi Zion niile nọ n'ala Igbo, ịma na ha ga-ewepụ ndụ m ngwa ngwa, na-achọghịzị m ịnọ n'ụwa na-afụ the rubbish of the Zion, the rubbish of Mbaka, the rubbish of Ebube Monsọ. I don't want to see that. Mana ịbịa asị mmadụ, Chineke akpọ gị ọkụ. Unu bata n'ime ihe strọgụl a na-ekwu okwu ka ala Igbo dị mma, unu abịa ebe ahụ na ụdị unu bịara inyere na ndị ka n'aka, mana unu nwa bụ oke na-ataka akpa. Ihe mere Ogechi na-achọghị ime apịa, mana mgbe Ogechi na-agba asaga na-akọtọ ndị ọzọ ndị afọ Ebuka Obi, he never won him. Criminals in the name of Jesus. Jesus ahụ bụ ndị unu na-akpa afa, anyị ga-eke ha agbụ na mmụọ. Anyị ga-eke Jesus Christ agbụ na mmụọ. Chukwu ndị Igbo ga-eke ya agbụ, ke Virgin Mary agbụ. Ụtụrụ ga-agbagbusi unu niile nọ na Zion. Unu dị very wicked. Unu ma na ọ bụ reality ka eji edozi obodo. Unu na-achọ ka unu bịa gosi ndị dị ka anyị nwa na Ebuka Obi arụọ n'ụlọ, ọrụọ na Cycle Hospital, ọrụọ n'ebe niile, ka gịnị wee mee? Ihe anyị na-achallenge Ebuka Obi na ọ bụrụ anointing man of God. Ebuka Obi abụrụ anointing. Onweghị mere anointing. Is a human being like you. Ọ format ka o ji arụ ọrụ. Ya na-akpọ format n'obodo oyibo. Ọ format. And format a na-abalị ya because all his cabinet, they know what they are doing. Ọ bụghị ofu cabinet ka o nwere. O wepụrụ Zion na Hamburg a, oge wepụ Zion wherever they have it. So automatically n'ọkwa ndị a na-agba mbọ, kansa agba mbọ na-arụ ọrụ na factory, kansa arụ ọrụ, ha rute ego, ha tụọ motor dues, ha tụọ something, ha make donation. That is what they are using to build the house, build anything they are building, not by ike nke mmụọ nsọ. So automatically Ebuka Obi should support us to destroying government that is destroying us, because we expect government to do exactly what Ebuka Obi claimed to be doing. Kitting a GZ government of Anambra State after Ebuka Obi in a governor of Anambra State, Nyamotana Ebuka Obi. The governor of Anambra State, Gamotana Ebuka Obi, G Alpha Jesus, when you Gundi Bowayo. What are they going to learn? Kedi Ebuka Obi, Gamotanaka, governor, Nachi, Oberonime, elected, now as elected government. Ebuka Obi elected to be whatever he is in Zion. He elected. He claimed, he forced himself to become that thing he is today. So automatically, Ebuka Obi enwuheni stand to elected governor. If Ebuka Obi not be agent of the governors to making sure that the bad things that governor is doing is escalating, Ebuka Obi will not even go near to governors. Because the job of Ebuka Obi is supposed to be through government. But why Ebuka Obi is doing it? Because Ebuka Obi is a part of the corruption that's going on in Igbo land, which is evidence is there. Ebuka Obi is not anointing man of God, and can never be anointing man of God in the same name of Jesus he's mentioning, in the same name of the Virgin Mary. Because every Catholic in Igbo land, if they are not a corrupted people, they need to stop Ebuka Obi from this criminality he's using Jesus and Mary to be doing. Because as a Catholic member, as a Catholic adopted person, this what Ebuka Obi name are in a lineage of Catholic. So what is Ebuka Obi doing? What is he doing? Many of you people, hypocrisy, very bad human beings. Do you want to do Ebuka Obi? Do you want to do Mbaka? Do you want to do Ebube Monsọ? Do you want to do Odumeje? You are a criminal. Do you know why you are a criminal? Because what you are looking there, you can never, ever, ever find it except a member help you cash reality. Nothing more. Enwere ekpere ga-azọgụ ndụ. Enweghị ekpere ga-eme gị ka ị dị ka ị kwesịrị ịdị na-abụrụ n'ijere ụlọ ọgwụ. So why are you going to somebody that is like you? Onye dị ka gị, gị jesi anya niile nwere nsogbu, ahụ na ya gị, gwọọ ma ọya. Jee na nke Odumeje, many of you useless people, useless now, because now I want you to feel the pain I'm feeling. Sometimes I'm not doing this thing because I don't know what is diplomatic on something like Yendocha Jugunwayo. Only Igbo anaghị ezu ike ma okwucha obi ya. Unu nwa bụ ndị nọ na social media jizi ihe Ejofo na-eme, ihe Odumeje na-eme, wee na-eme content. Kedu ihe unu ga-benefit in future? Kedu ihe ọ ga-amịta mkpụrụ n'ala Igbo?
Odumeje bụ a comedy now. Odumeje kita ndị mmadụ bịa ka agwọ ya ọya. Odumeje atọ na ọya na-agwọ ya. If somebody non a serious pain, if somebody need a help from doctor or from whoever, ya ka Odumeje ga na-achịgharị mkpụrụ obi ha, na-achịgharị ndụ ha. Mana ọ gwara ha na ya na-agwọ ya. Ndị na-agwọ ya bịazi were emebe content na-adị popular. And nobody, onweghị ezigbote onye Igbo, enweghị nwa afọ Igbo chiri echichi, chiri ọzọ, chiri nze, chiri ihe niile na-echi echi, nwere ike ịfụ na ihe Odumeje na-eme bụ arụ ka ọ na-eme n'ala Igbo. Onweghị ga-afụ ya. Mana ọ bụrụ nke akwa ọkụkọ tiwara aka, ọ na-afụ ya ngwa ngwa. Ọ bụrụ nke mmiri enwere ọkara agwụ na-afụ ya ngwa ngwa. Maka na anyị nwasị na mmiri enwere ọkara agwụ na akwa ọkụkọ tiwara aka, ọma ngaziri ha n'ụwa ma ọ bụ na ha nwabịa ha confess na ihe niile ha na-eme bụ rubbish. To Igbo culture. Because na ihe anyị na-eme to ndị dịka akwa ọkụkọ, ndị dịka mmiri enwere ọkara agwụ bụ ihe dị ndị si na ha bụ religion fighter or na ha bụ Christianity members supposed to be doing to all those pastors. When you go to pastor and he pray for you, what he pray for you did not work, what you need to do is to come back and tell that this man don't do things that work. Expose them. Mana ata unu na-anaghị eme expose n'ala Igbo maka na ndụ unu na danger, maka na onweghị ndị gburu mmadụ ka ndị Christianity leaders. Onya mere ha ji wee report ijere ka akpụrụ ya. Everything they do is physical. Amara m ya before mpụ n'ala Igbo. Enweghị ndị gburu mmadụ ka ndị religion leaders. Ha na-egbu mmadụ through spirituality. Ha na-egbu mmadụ through kedu na-akpọ ya blackmailing. Ha na-egbu mmadụ through suppressing. Ha na-egbu mmadụ through intimidation. Before ha ejebeje nke ha na-eje n'abalị, Boko Haram, ndị gọọmenti, they work with the government. They claim that no nwere ihe gbasara ha bụrụ government, but they work with government. They have access in government house. They welcome like a king in the government house. Ibe na-eche na no nwere ife dị ha n'ime. Kedu ka ndị si na ha bụ ụkọchukwu ga-esi nọrọ? Arụ na-eme n'obodo, ORIE na-ezu n'obodo, ndị ntọ na-atọ n'obodo. Mana ndị bụ ndị spiritual leaders are not seeing the people that na-atọ ntọ. The core spiritual leaders afụrụ mgbe ndị a na-abata. The core spiritual leader amara mgbe ndị na-abịa igbugu asọ onye na-ejere ha ụka. Ọ na-ewute m na gị nwa bụ onye na-anwụ ọnwụ ike ekere agbụ ka na-achọ ka atọ, mana gị nwa bụ ihe nwezi ọnụ okwu to comment. Mana ebele m na-emele unu bụ ndị na-enweghị, ndị na-amara ka ọ ga-esi bịakwute ha. Ị na-asị ịgwa m na enwere ezigbo onye Igbo n'ala Igbo, Odumeje na-ezuzu ya na-ezuzu. Some of you people ji eme content. Instead of ịgwa Odumeje ọ bụ ihe abụ ụka, instead of ịgwa ha njọ ha n'iru na na-atụ ha ụjọ, then ndị nke na-asịsị ka anyị ga-akacha isi ka anyị unu sendibere anyị government authority by the same leadership. So automatically everything about a religion leader in Igbo land are scam. Onye mere jofo na abụọ na-agwafe okwu, ọtụtụ n'ime unu na-achị ọchị. Ihe abụrụ ihe ọchị o, ihe na-erisi mmadụ. Ihe na-erisi mmadụ. Unu ncha niile ma nke bụ eziokwu, mana gịnị mere unu amakwudo onwe wee gwa ndị ahụ a na-agwa eziokwu a na ihe abụkwa na eziokwu o? Brother Chigbo bụ ekwensu ndị ụka na-echọ ka osu nke unu akpọ Brother Chigbo ezigbo okwefu Chigbo ga-emecha taa afụfụ ihe ọ na-eme onwe. Brother Chigbo ihe ga-eme onye a so chi ihe ga-ama. That guy bụ Brother Chigbo very wicked in and out. Very ndị Christianity wicked because has adị mgbe a. Brother Chigbo bụ extravagant wicked human being spiritually. And that man, when Nigeria will happen to him one day. Because that man abụrụ onye eziokwu. Make the money, enjoy the money, but your soul will lose. Brother Chigbo. Brother Chigbo ị na-emezi ka ọkụkọ ịgbajebe ịmacha nke bụ eziokwu na ọ bụ na achị ghasa ụka ghasa ka ije bụrụ ọfọ na akatakpa Nsụka tigbuo gị dị
eze eluigwe gbagbuo gị ma bụ brother Chigbo. May that God that create you punish you day and night. It's very wicked. So in man we hear the kaya of ancestor. Why in a be now? So now when unu maybe Igbo through useless Christianity, then you can come back for us. Is it what you are planning for? It no go work now. And you don't know gonna agwa gya maka na ihe ji mara ndana ha ga-agwa gya pure before na abịa na mezu na ya bụrụ ndị amụma na anyị na-agwa ka nna anyị sakpa agwa ọbara ji okwu ka ọ bụ. Ịma na ndị otu gị bụ ndị Christianity adịghị ekwu eziokwu. They have turned everything upside down. Mbaka na-akọ ọnụ, Ebuka Obi na-akọ ọnụ, Odumeje na-akọ ọnụ, Odumemoso na-akọ ọnụ. This is the Christ messengers. You cannot come and let the people know that behind the kube eziokwu. Ina achọkwa ka protect the evil in the kingdom of the holy people. Allah dị nsọ. Man, all of you get your ọnụ n'ala. Nna na ego ka ị ga-eme na ka ngwa gị brother Chigbo, okay, from YouTube money, you go back am. Okay, for Facebook money, you go make am. Okay, for media money, you go make am. But mkpụrụ obi gị ga-efu na ahịa gị. Ntụ asị ka ohe nsụkwa pịa gbuo m. Until ibido kwube eziokwu n'ụwa gị a gbasara ihe na-eme n'ala Igbo, anya mmiri na-agba. A na-egbu ndị be anyị ka ọkụkọ. And ndị na-egbu ndị be anyị ka ọkụkọ bụ Christianity leaders. Because Christianity leaders are the one that make our people to be helpless, thinkless. They don't have any energy again. They believe that energy comes from God. They don't know that people apply energy to do whatever they want to do. Before I start making this program, I plan it. But ndị anada abịakwute m agwa m maybe a ga-eji nwanne amara m otu ahụ achọghị m n'otu self ka na-ekwuru m okwu. I'm a messenger. I can talk to those people that you cannot talk. Ha bịa mee ife ahụ ha ga-eme. We know who are the enemy of Igbo land. We mention them by their name. This girl who kutoproku now. Since waka na agunu kedi obi kubana na eme akpata ego. Kedi chief priest na eme akpata ego. Kedi ihe ndị anyị niile na-akpọ si omere ọra ma ndị na-atụ ego ma ndị bebi ọkụ. What are they doing to make money? Bebi ọkụ nwere ego na-enweta ego ma ndị Abia State na Yonri, ndị Ebonyi na Yonri ayo. Ije na Lab International Ebonyi bụ ndị hackers. Ije na n'okporo ụzọ ndị Ebonyi bụ hackers. Ije na Hamburg, ije na Onitsha, ndị Ebonyi niile bicha na Bacha, bi n'enu baro na-ebugharị Hamburg na Anambra State. They know them. Criminality that's going in Anambra State, about almost 50% bụ ndị Ebonyi State. Mana enwere onye dịka onye kpọrọ nwe bebe ọkụ anụmanụ na Ebonyi State. Sometimes, let me tell you people why I am the ancient man. I will tell you what even your father, your Okechukwu cannot tell you. You know, very wicked. Unu bene disturb ndo wanine. You freedom. Start that freedom in your compound. Gini ka bebi oku ha na-eme akpata ego. If they are not working with the state government, making you to feel that they are blessed. What makes them blessed? Mgbe ha bụ onye kpata ọchọba ụmụnne ya. Kita bụ onye kpata ọchọba government to protect him with the security, with the bodyguard. Kalapunu na enwere m efe. Nwere m efe chacha. Enwere m Chineke nọ n'igwe mana enwere m efe unu. You people. Kịta na abịago kwube ka amara ihe mere obi kuba na ha ji akpata ego ndị dịka anụmanụ kpọrọ nwe J Park. But anyị nwa na-ebe akwa since I know that unu mere Nnamdi Kanu arrest. Arresting Nnamdi Kanu is like giving us a privilege to talk how we like. Because when Nnamdi Kanu was on power in IPOB, we don't talk everything like freely. Go and check it in the record. Mana ojijunu ji Nnamdi Kanu emego, anyị ga-ama ihe na-ekpe ya obi kuba na ego. Ọ bụ na ọ bụ money launderers. Anyị ga-ama etu Ebuka Obi si enweta ego na-enweta. Anyị ga-ama otu Mbaka si enweta ego na-enweta. Anyị ga-ama otu Odumeje si enweta ego na-enweta. It is time for us to expose each other because everybody in Igbo land nwere ebe ha contribute n'ihe na-eme n'ala Igbo. Anụnụ chọka ọ dị mma, all of us need to come out and expose whatever we are doing. Anyị mara onye dị mma, ka anyị mara aka ọdị ọcha. A na-ekpe Simon ekpa money laundering. Ego ne ka Simon nwetara na this ihe o mere na brig. How much did Simon get? Ego ne ka Mbaka na-eburu na ala Igbo from obodo Igbo. Ego ne ka ndị 419 na-ebunye Mbaka na-ebunye m Ebuka Obi. Ego ne imekwa ego ne ha na-ebubata. Gọọmenti na-protect ya.
kedu ebe Ebuka Obi si akpata ego? Onye nyere Ebuka Obi ego jiri dat na ihe ahụ ọ sụrụ ọrụ saka? Onye nyere ya? Onye nyere ya, gịnị ka ha na-eme? Ọ bụ ozu ụmụnne gị ka ha bụ. Ha kwesịrị ịgwa gị, hey, ekene dịrị Okechukwu to contribute 20 million na ihe anyị mere. Hey, ekene dịrị traditional advocate ọ contribute 30 million na ihe mere. Na Okechukwu bụ ọ na-arụ ọrụ na Amazon. Traditional advocate na-arụ ọrụ na DHL. Ewuo onye nke ọzọ akpọsịsịanụ ka esi weta ego na ihe a na-arụ. Ọ bụrụ kwuru so mere na gbogbo. Kedu ihe mere na unu anaghị ajụ the source of anything that going on in Igbo land? And unu chọrọ freedom. What kind of freedom? O nwere ihe bụ na sometimes iwe na-ewe ndị dịka m bụ na agwara m unu okwu before about ihe mere n'ala Igbo dị njọ. Maka na echekgo m 95% of ndị Igbo bụ ndị oshi. Who are going to help each other n'ala Igbo ebe unu China bụ ndị oshi? Few is people who have never contributed in a crime. 95% are criminal in many different ways. So who is going to help each other? Una forgot the message, Kosabia. So when we're talking about Biafra, the reason I support Biafra for beginning, let us now forgive each other from the evil we have done. Also, you cannot not support Biafra because of what? No, Kai Weze Biafra such as and Johnny Naimer. Kai recarnate here, rebuild ourselves. Nkonye mere nye mekwana. Sajina nkonye mere buo mmadụ. Kai reconcile ya again. Bido bibezendo with the Biafra law. That is the reason NG support Biafra in beginning. Not that na amaro mi fenge me we survive on Nigeria. Not that na amaro mi fenge me we survive ebe obuna no. All because I am looking for the people who na puta nando. Gazumi Igbo. Oh ha kan na gbara mbọ na ọ bụrụ maka unu nwa mebigoro emebi. So unu agwa go okwu ihe need be to Quran. In nature maka ya fucking leader. Your fucking helper. Because that is the onwe mbosin turu ni no si na mmadụ ga-egbu nna gị mgbe nọ n'obere wee were ego nna gị na-azụgụzụcha gị ị bịa na-asị onye ahụ si ya na ihe ọjọọ ọbụla ga-eme mee ihe ọbụla dị ebedo na mee gị nwasef na onye ọbụla kpọrọ ga-fight gị I'll fight them. Ị nwechitere ya iyi ọdịnihu ịchọpụta na ego eji zụọ gị bụ ego nna gị na ọ bụghị ọdịnihu ego nna gị ka o ji zụọ gị na ogbukwuru nna gị wee were gaa wee zụọ gị. What are you going to do? That is what you are making to Obi Kubana. That is what you are making for Chief Priest. That is what you are making for Bebioko. That is what you are making for all those politicians. They destroy your assets. They destroy your lineage. They destroy who you are and use what you are to making you to feel inferior or whatever you people are calling it in English. You are seeing them as in the blessed, as in the Chukwu ha goziri. Na afuzo nwogu ka onye agozi ho. Mana ihe ha ji wee bụrụ ihe ha bụ your destiny. It is your destiny. I don't have any time to beg a governor of my state to be doing what he's supposed to do. It's not my fucking business. My business is to make sure that Egon and Nathan revenue, that thing he promised us before the campaign, that he use it for. And if he do not use it, we are waiting for the end of him or we make him impeach. Na oburu na Enugu state dị nsọ, mana Enugu state anwụọna. Ndị nọ n'Enugu state bụ ndị nwụrụ anwụ. Because they know that what is going on in Enugu state as Enugu ancient mark, as Enugu ancient structure, that what mba na-eme bụ arụ mere ndị Enugu. Mana many of you people chene all those infrastructure bụ ihe eji ema na mmadụ bụ ezigbo mmadụ. Let me tell you people, no matter ego na ọbụla ịkpara n'ụwa ma edo hondo, ego ga have nothing. Ọ na-abaghị isi. Alapụ na mụ achọrọ ije before ndị otu maskwa m kebe m nọ. Ya gazere onye ukwu gazere onye nta. Ekene m unu. Okay, mmadụ ịtọ kọmentị. Mmanụ nredili ya. Oi. Mọdụ Dominic Odogwu na Japan ekene m. Odogwu ndị nnobi jide ebube. Ya gazie Obinwannem ekene. Uche Bes o tekwana. Odogwu nwanne nwoke ekene m. Chigbo is a wicked criminal. He have told them to kill Ezako and his family because of Ebuka Obi. Because now when you watch Chibo, how he talk, how he reason as Nwafo, Igamana Chibo be a wicked human being. You go know that one.
so onye na-amaghọ nke ha bụ onye ọhụrụ ọ bụrọdụ maka ọsụsụ Igbo Age of Isaac. Chigbo bụ ndụ Chigbo like Chigbo bụ he born as a wicked, envy, jealous human being. Ị na-afụ Chigbo maka na anaghị m agwa gị nke m amarọ. Ị na-afụ brother Chigbo dị internal wicked. Ọ dị n'anya, ọ dị n'okwu ọnụ. Ndị ha na-asị mere ikwe mkpete n'azụ. Ọfụ nke mere ndị ọ na-akwado ome ka ọ fụrụ ya, mana ọfụ nke na-eme ndị ọsọ pụta ifụrụ ya. Mmadụ onye nwa bụ onye mere ka ndị mmadụ fight ba Mbaka na Ebuka Obi. Mbaka kpọrọ Ebuka Obi afọ, mana ọ pụta ọsị na anyị mana onye na-agwa bụ Ebuka Obi. Ifụrụ na ọ bụ wickedness and people na afụ ụdị ya na-eche ime nji like share unu share ya nwanne asị that na a na-esi n'ebe a na-ekpofe ahịa ebu n'ihu ogbenye enu nghọtago nwanne. I like share ebe na ihe niile unu na-ekwu because all ask that what you say is what they are going to use to judge you, like what I'm saying now. So na-eshe ezine before na mmadụ asị ewu iwe na ndị na-eshe ihe a nwanne na-eshe ọ mara mma na-eshe ndị agha ka ụwa wee na-ama ndị bụ ajọ mmadụ n'ala Igbo, maka na mgbe ụwa ga-etinye ọnụ ihe ndị a niile ka anyị ga-asị gị bọpụta, ị gaghị emechi nwunye because ọ gago fa maka mgbe a ga-ata ndị a afụfụ kelapụ isi na ịmara ihe ji ata ha afụ. Nọmba 1 na ihe ji wee hetie brother Chigbo wee gọrịa ọfọ ọnwụ, gọrịa ọfọ afụfụ nke ụwa, maka na brother Chigbo nọ n'ala nsọ wee na-atụ asị atụkpudo ndị na-ekwu okwu ka ala dị mma. Brother Chigbo wepụtara ọnụ o ji eri ji na ede, o ji nwara nne ya ugboro ma one ọ nwụrụ wee kwụsị wee sị that na ọ bụ na ndị ụka na-ezuzu ya na-ezuzu na ị ga-ejekwa kpara ọfọ nna gị akatakpa tigbuo gị die. That is why nji abụghị ọnụ a now. Ihe nji akọ gị ọnụ a na-akọ gị gịma brother Chigbo because ị kwuru okwu ọfọ. Onye dịka gị jide ọfọ ịma na uwe mebigo. Jee cheke Fada Oluoma anyị akụgo Fada Oluoma kukpuo ebe ọ nọ. You are nobody in Christendom. Brother Chigbo, you are nobody. People like you bụ ndị ahụ eji maka ha wee gbusisi ndị Christian before. You are nobody. Ndị otu unu bụ ndị oshi nọ n'ụwa niile, let them keep publishing whatever you are doing. Unu gbuo Age of Isaac na egburu mmadụ. Unu amaghị na ihe na-anụ ọgụ na anwụ. O nwere ihe si n'ime Ebuka Obi Ejiofor na-ekwu okwu maka na icheke omume Ejiofor, it is not qualified. He is not qualified for my spiritual reign. Ejiofor did not qualified. Anọ ọ na-agba onwe ya egbe n'ọkpa. Nyanwe ile anụ Igbo ele disqualify him. That is the only thing I can never ever in my generation support Ejiofor Isaac. Never. And the same of fun na-agọ ndị na-ere ala Igbo ka na-agọ n'isi ya na ụmụ ya niile. So ọ bụ na ọnwụ ọ bụrụ ihe ahụ gburu ya, ọ bụrụ ihe na-ekwugheri, ọ ga-esepụ aka niile ala Igbo maka na ihe anyị na-ekwu okwu ka ụmụ Igbo niile bịakọta ọnụ ka anyị segharịa structure of how we can live na nwa anyị go expand. Because emebe onye ọbụla ebe zọtara gburu mụ nwa na ome enweghị time ịbịa na-akọ ogologo aka na ọmpụta mgbanụ niile erigiri ya na-eme ihe na-eme. Kedu ka ndị mmadụ si azọ enwe power bụ destroy ya ga-arịgo m n'elu oche gị na. That is how it be. So anyị chere na-esebe plan, create be bandit, create be terrorist, create be on government. Onye agbatara sị gbata nwanne, which is na mme create nke mụ. I am going to face all of you nọ na social media. Because onwe ihe gbasara m na ndị na-anọghị na social media. Na ọ bụ na ka anyị ga-akụ nke a. Na-ewere nọ na social media one by one. Otu na apụsịzigoro na-ekwu maka ihe gbasara Igbo. Then ewebasa n'ime anyị agụzi onwe anyị n'ime ime ala Igbo. Onwe onye amakwa plan eji emebi obodo. Mana anyị nwa na-ekuzi ka ọ dị mọdụ ka ya bụ okpo ka ya bụ anụmanụ, but udo ga-adị when oge udo ga-adị. I will never support Ejiofor Isaac. As far as na ahụ na-ere ọfọ na-agọrọ ndị niile na-ere ala Igbo ka na-agọkwa n'isi ya. So okay man, anama support kwa any bad thing in my life and can never ọmụwa nwa nkwụ n'ohe Nsụka. Enwere m ike nọkọta n'ụwa afụ mmadụ ma nne m ma nna m fụ ebe na-eme ihe na-adịghị ọma, ihe na-emetụta mmadụ ibe gị ka m bịa ka m chịarụ gị ọchị for what? Omenala Igbo Ejiofor na-ekwu nya jụọ ụmụnne ya kedu mgbe ebidoro ebe a n'Igbo ga-efukwa Nigeria system there. Maka ha na-ama ebe ha na-ekwu Jizọs mere nke a, Jizọs mere nke a. Jizọs ele ha n'Igbo ele. Jizọs egokwughị ego. Ihe Jizọs ji gbara ka bịa ụwa gbara ka nna because ozi ọma ka ọ bịarazie. Nna anyị Igbo so onye rere ala obi ya elego onwe.
Then gịnị ka unu elere ala Igbo notion of development? Which type of development? Ịbụ onye ụzọ one na-ege ana na Anambra State. Are you not a criminal? And ị na-ele na Anambra State onye lebere gị bụrụkwa ndị ụmụnna. Ka ndị bụ ndị ụmụnna a? Ndị politicians ndị Britain ji wee mere ngwa ọrụ dị na-anapụsị ụmụ ajadu ana ha. Onye ọbụla di ya nwụrụ n'ike, ịma na ana di ya niile property di ya ba na the village leaders, village bad leaders. Then gị nwa be Ejofeza ka bịa goro n'aka ha. Uche na ịmarị anyị na-etiri mkpu Biafra. Do you think that we are crying for Biafra because we want to just be in a position of power? For what? We are crying of Biafra so that we can reset a lot of people na atawfu na eri arịrị because of ndị na-eme intimidation from their property, their heritage. Una bịa na-enyekwa ka na-egorukwa property a n'aka ndị ahụ bụ ndị ahụ na-emebisi culture ndị Igbo. Na asem na ebo Akubeze estate, ebo nka. I don't need you people in my platform. I don't even want you people. Maka enwe ike mama phone nwụọ. I don't have time. I must send the message to all of you to kunu nnu ya before now. Ona bo na emunu ko se emunu now. Je park na say obi kubana menka orijugo na afọ now. Orijugo afọ. Because I want to go before that na ndị na work with Nigeria government na suppress I je na Lagos ka efu ye kesi na media. Unu ewerugo nonsense tribe unu chọrọ ime football nka bịa mee okwurọra ndị ike ga-agwụ unu niile. Kwufuru unu ike unu rikatakwa ego ndị ochie unu na-ezu, rikata ego ogwu ego unu na-eri, ego anụ mmadụ unu na-ata, unu rikatakwa wonde ike ga-agwụ unu, ọ ga-agbachi unu ọnụ. Na mafuze ebe unu kwuru okwu. Because more we are saying, more people are learning. And more people are learning, their character is changing. So where are you people running to go? Unu ga-anọ chacha ndụ a wee fụ ihe ọjọọ unu mere unu na-pretend that n'udo dị mana udo adịrọ, na-pretend na onye a bụ ezigbo mmadụ mana ọ bụ ajọ mmadụ. Na gazere onye ukwu gazere nta. Dominic Ndewonu ka ngaba enwe m time.